ụnụ ndị be anyị daalụnụ. Anyị na-enweta ọtụtụ ajụjụ a na-ajụ na-asị biko onye na-etiwere slate ọ ga-abịanwu mba United Kingdom? Onye gụsọ praịmarị ọ ga-abịanwu? Ee, ọ ga-abịanwu mba United Kingdom bịa lụọ ọrụ. Ma ọ bụrụ na inene pasị anya ọ ebe ahụ ka ọ kpọ, ebe ahụ bụ nke ka njọ. Ịpasị nwa onye ị ga-abịanwu mba United Kingdom na work visa na-ewu, ị ga-abịanwu. O nwere ihe ga-eme na ịma mbịanwu. Ịpasịkwara IELTS, kia training bụzi ofe nkupu. Kia training bụzi gịnị? Ofe nkupu. Nya bụ ụjọ atụ na gị jee nene IELTS. Kedu ihe bụ IELTS? IELTS. Kedu ihe ọ pụta? International English Language Testing System. International English Language Testing System. Inene pasị anya ọkwa ifuru. Kia training bụ ofe nkupu. Onwezi ihe bụ kia training. Iwetezi enye police record. Ọ bụ ije police station ị na-anya o nwere ihe ime ịkọmitire crime, record gị dị mma. Ọrịa idelie normally ị kwesịrị idelie na nkịtị, mana ị ga-enye nfe ego ije mee tuberculosis test. Ọ bụrụ ya ọnyanụ, o nwere ihe dị na ya. Ịchọbazie ọrụ online, ọ bụzi na ịfụrụ ọrụ online, ịchọbazie ndị employer ga-enye gị inyefe ego. Ọ bụrụ ya ndị be anyị, ọ bụkwa ya ihe a dokwere anya, mana ọ na-agbagwoju ndị be anyị anya. Amara m ihe o ji agbagwoju ndị be anyị anya. Ọ gbagwojuru anya. Ọzọkwa bụ ndị nọọsụ. Ndị nọọsụ, ọ bụrụ na ịgụcha nọọsụ wee gụọ BSc nya tinyelie nya bụ digrii, ị maa na ị ga-abịanwu n'efu. Ọkwa ifu ndị nọọsụ fa bụ n'efu. Ọkwa ifu email eji etinyelu fọlụ eji m ya mma enyenwu unu ya n'efu. Mma enyenwu gị link nya email, mana a sị na ị ga-adị between 20 to 40 link nke nji. Amara m ma nke ndị ọzọ, o nwere ike onwe ndị ọzọ ada asọ eji. Ọkwa ndị nọọsụ ka m na-agwa, maka ndị ọzọ emesi kee maka fa. Ịjụ ajụjụ nke gị nza, ọ bụ ajụjụ nweta ka m na-aza. Nya bụ ọ bụrụ na iji BSc ịbụkwa nọọsụ wee nwekwa digrii, nya bụ ị gabago, onwezi ihe ọzọ ị na-achọ. Ọsọsọ ije detezi akwụkwọ n'ụlọ akwụkwọ gị, nya bụ leta n'ụlọ akwụkwọ gị. Ọzọkwa bụ ka ihe ọzọ ị ga-eje dete, ị ga-emekwe NARIC conversion. Ọ na-elikwa ego, ọ na-elukwe 200,000 iji convert ya. Ị ga-eme NARIC conversion. Ị ga-edete letter from your school. Ma ị bụrụ nọọsụ, ị bịa lụba nọọsụ gị, ọ bụzie na ị mere digrii, ị maa na ị ga-eje nene ya bụ IELTS. Inene anya, i wee join anya na nọọsụ gị, wee jee tinyebe akwụkwọ ebe ndị nọọsụ na-etinye ọrụ. Itinyebe online na LinkedIn na Stack Overflow na Indeed. Itinyebe ọrụ na a ga-ewelili gị. Ịdị bizi na-eme a ga-ewe gị. Ọ bụrụ na ị dịrọ bizi na-eme na ị na-achọ nke ya ga-enye gị n'aka, nya bụ employer a ga-akpọtala gị kpọnye gị ka onye gị ọrụ ahụ. Ị maa na ị ga-akwụ ụgwọ. Ị ga-akwụkwọ ụgwọ, ị ga-akwụ ezigbo ụgwọ. So ọ ka mma na ije chọba online, ịchọta ebe ahụ, ọ kaala gị mma, ọ kaala gị ezigbote mma. Mana ị na-achọ si ka achọkwụyalụ gị, a ga-achọtakwala gị, mana ọ ga-efu gị ego. Ndị be anyị, unu kwesịrị ịghọta ihe n'ofu nghọta. Ịchọ ọrụ nọọsụ gị, chọọ ọrụ nọọsụ gị, ịchọtara ije chọọ kia satifiketi mee, imechi enye iwelie bịaba askiara, iwelie bịalute askiara. Ịlụọ kiara nlụ na-abụ, o nwere ike ịlụọ ya 2 years ma 3 ma 5, ichenjiene nọọsụ gị, ichenjikwa onye ahụ ka ọ dịkwa ihe ndị niile. Ịchọ ihe ịgụrụ ịchọtara, iweli kiara bịa, ịlụọ anya obele, ị ga-alụzukwa ya elulu ofu arọ ma ọnwa. Ichenjiziene n'ọka ịbịaba abịa, ọnya bụ nsogbu. Ngwanụ ka emesịa.